Gịnị ka ịchọ ka anyị gwa gị? Gwa m onye m chọrọ ikwu maka ya. Ihe ka ị kara ịgwa from the beginning. Gị na-eproceed na-aga na-eproceed. Ngwagwa naanị o, gwa anyị. Akudazie. Ọwụ maka Chief Bob Ibe ya Akudazie one of Ehime Mbano. Nwoke kara aka. Oh, we are come to the chief launcher. That man no karaka. Chief narekelo. Chief from where he him to the bangi. Chief le. Omeregi. Omeri ne koroya. Omeregi buribu. Omeri ne koroya. Chief Akudazie. Omeregi. Omeri ne koroya. Omeregi buribu. Omeri ne koroya. Ehime Mbano. Ehime Mbano. Ehime Mbano ka m na-eje o tata o. Bịanụ olumo na anụgo. My ears are open. Ya bụ na ntị m nwere straight and accountability and attention not divided. Maka gị nwa wee ge Mezaya, ije ekwu inyo. Go ahead, we are here. Onwe ya onye pụrụ iri tinye niile ọ bara n'ụwa n'ịnọ n'ime ya o. Tupu ya ala mụ na anụgo. Thank God o nwere ndị ghọtara ihe a. Chief Akudazie so na ndị ghọtara na onwe onye ga-erichi ihe ọ kpara n'elu ụwa tupu ya ala mmụọ. Anaghị eme ya eme. That's why ọ kpata ego. Anywhere onye na ụmụ mmadụ aka ọ na-egive out, na-egive help. Ya mere Chukwu ji na-agọzi ya bụ na anụgo. Chief ana m ekele. This guy akpata akericha. All he's doing will be a witness to you. Akudazie.
Ehime Mbano nwere mmanụ hia o. Ya wee gbuo onye agbaghị n'ọkụ wee ya echi. Ọgwụkwa maka ndị tụrụ igwe onwe ha eziokwu o. Ọ bụrụkwa ndị ka na-atọrọ onwe ha achị. Maọbụ impactable and the nkata oyibo ụmụnne na m ga-abịa nnama